Then Maazị Ajiana, biko before me here ma, I close one more time. Pastor, o nwere ikike imebi maọbụ ikpocha ngwuru ezinụlọ bịa ngwuru enwe a peace of mind. Kedu pastor na-alụ ọrụ ezinụlọ, dibịa na-alụ ọrụ ezinụlọ, kedu ndị ọ bụ oke na ọrụ ihe na ọ bụgodị na ọ bụ na o nwere ndị na-abịa for family liberation, oke ndị ọ bụ oke na ọrụ dị ha nụ. Okay, na-atụfughị oge ka m gbago okwu n'eze. Ya bụ family liberation ndị pastor na-eje bụkwa the same thing na anyị na-eme n'ọbasi bulugbo anyị na-akpọ ịkpụ alụ na ngwulu. Ịkpụ ihe na-adịrọ mma na ngwulu iji mee ka ikuku dị mma megịnị kute anyị nke na a na-etigasị ụfọdụ ihe gasị mee ya inclusive of ihe megịnị ihe nne na-agba ọbara. Yes, ana m afụ. Now ndị pastor abago fụ na ebe ọ bụ na ha convince go majority of people ịbata n'ụlọ ụka from ọdịnala. Now for them to bridge ihe ọbụla gbasara ọdịnala na ndị anwa ha agọfa na ha ga liberation die ikpe ekpele die. And to my greatest surprise, ihe ha ga-eji bịa bụ mmiri, olive oil, nnu, and ụfọdụ eji ọmụ. Mba. Mgbe ụfọdụ ha ewere some chemical wee bịa nke bụ na ha ga-egwu ana mgbe ụfọdụ mee amansi onye mmiri tinye chemical ọkụ enwulu of Elijah send us ọkụ. So na ọ bụrụ pastor ka ọ dịle ịlụ ọrụ ezinụlọ, and above all they will still charge higher. At the end of the day, alụcha ọrụ ezinụlọ na ihe na-emenụ until eji kpọta dibịa ọdịnala maala ihe a na-eme n'ọdịnala natala ọjị n'ọdịnala. Ọ bịa gba afa na ngwulu anwa ihe dịka dibịa na dibịa na-atọ abịa na ngwulu agba afọ ọfụma mmalụ ihe bụ nsogbu ngwulu anwa bifo amazala ka a ga-esi mee gịnị wee sobe ihe dị na ngwulu anwa. Ọ bụ dibịa ka ọ dịla ịbịa gbaa afa na ngwulu anwa. Ọ bụrụ ihe metara emete na-alụ emetara emete dịka na egburu mmadụ na ngwulu anwa mmadụ egburu egbu maọbụ na nwadị emegburu nwụrụ na alịlị maọbụ na ọ bụ ihe ọbara emetara na ngwulu emere ngwulu aja na-akpụchi ya azụ achọba ndị nọ n'obodo bụ ndakọjọfọ na-akpụ alụ n'obodo. Ọ bụ na enwezi ndakọjọfọ na-akpụ alụ n'obodo a tupu esi n'obodo a megịnị jechọbazi ndakọjọfọ na-akpụ alụ n'obodo ọzọzi ka ọ megịnị kpochapụ ya pa alụ udo were. So na ndị pastọ enwere any right ije na ngwulube mmadụ si na ha na-eme liberation maka liberation abịa ịda na ha bịa be gị kwulisie mmụọ dị na be gị anwa gwa gị na onye bụ nsogbu gị ọ na ha bịa welu mmiri nnu na olive oil wụọrụ gị ebe niile na-alụ gị ego gị megịnị na that's all. Ekene m gị. Ndewo maazị kedere gị maka na ịbọrọ ihe ewu na-eri. Eziokwu ndị be anyị si na mmadụ ka eji aga maka na ọgụgụ isi mmadụ anaghị ezu oke, mana ọ bụrụ na adị mmadụ na-abụọ maọbụ ịta gbaa izu ọ dịghị awa n'ava. Ekele gị n'ụbọchị niile. Asị m ọ bụrụ na ị na-egere ihe ozi m cheta na Maazị Ajiana Herbals and Spiritual bụ onye nkụzi a maara ọfụma n'ihe gbasatara Igbo cosmology, Igbo culture and tradition. Onye ji akọ na uche na ọgụgụ isi. I always call him the great man of wisdom. Maka gịnị? Chineke ji akọ na uche na ọgụgụ isi na nkụzi na nkọwapụta wee gọzie nwa amadi a. Ana m asụ unu biko unu na-esonyesikwanụ Maazị Ajiana and Herbals and Spiritual. Ọ ga-enyere gị aka n'ihe gbasatara Igbo culture and tradition. Maazị asị gị ndewokwa. Daalụ nne nwanne m.